ndị be anyị bịakwanụ ka unu nụrụ akụkọ ife mere na Anambra steeti ka unu fụ na ụfọdụ ụmụnne na fa bụ ekwensu wee nyere onwe fa. Nwata nwaanyị unu na-afụ ebe afa ya bụ Ịfụnanya, akụkọ papịa na akụkọ ụmụnne papịa bụ ife na-etrend nkịta anụnwa na soshal midia. Dịka ya bụ Ịfụnanya si wee si Amerịka wee nata wee bịa zọpụta papịa n'aka ụmụnne papịa ndị kpochidoro papa ya ụzọ n'otu one room n'ụlọ papịa lụtakwa otu dekin wee na-achọ ka papịa nọrọ ebe ahụ nwụọ. Maka gịnị? $5,000 ndị Amerịka na-akwụ papịa dịka papịa si wee burugo onye nke lụchagoro olu oyibo wee na-ezuzi ike ezumike nka. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ a na ala umekwo na Anambra steeti. Ịfụnanya wee na-akọwa n'olu na 2017 dịka papịa lụchagoro olu oyibo na Amerịka, papịa wee sị na ọ ya nọzi ebe ahụ ka ọ nata Naijiria wee nọrọkwanụ wee rie ife ọ lụtara n'olu oyibo. Vidio anụnwa unu fụrụ ebe a bụ mgbe papịa na-ana Naijiria n'okwu ya ka papa fa natazi fa na papa fa na-akpakwọ nkata na-ekwukọrịta ego gọọmenti na-akwụ papa fa n'ọnya nwa bife na-esendịrị ya papa fa na Naijiria dịka papịa rụrụ olu oyibo 25 years na Amerịka and na papịa lụta 2-story building na Anambra steeti na ọnya ka o ru na 2021. Ọ hazikwa anụ onu papịa nke bụzi na ọ kpọọ papịa na fonu papịa ahụ epikizi nke bụzi na ọnọ wee na-eche kedụzi ụdị bizi papịa ya adụzi nke bụzi na papa fa aha akpọkwazi fa na fonu fa kpọọ na fa ahazikwa enweta papa fa na fonu for complete 6 months na ọhakwa enweta papa fa na fonu na ivu nnọọ nọkata na-asị ọ na bụ na papa fa nwụrụ anwụ ụmụnne papa fa achọkwanụ ịgwa fa and na ya bụ ego ndị Amerịka na-akwụ papa fa na ọka na-akwere ya papa fa na akaụntụ ya n'ọnya ka ọ na-akpọzi nwanne papa fa antife anụnwa unu fụrụ ebe ekwensu nwaanyị na nke nwaanyị apikie fonu ọsịa na papa fa na ahụ dị ya na ọpụrụ apụ kịta anụnwa ọsịa na ya nye fonu ka ya na papa fa kwuo nke nwaanyị a na-enye ya eskuzu oge ọbụla ọ sịghị na ọ nọghọ n'ụlọ ọsị na ọkịta ka papa fa na-apụ ọsị na papa fa na-alahụ ụla ntu anụnwa ka o si enye ya eskuzu oge ọbụla nyanwa bụ Ịfụnanya na-asị ọ na-abụ na papa fa anwụọna na fa achọkwana ịgwafa ntu anụnwa ka o si wee nweta ezumike n'olu oyibo na-arụ na Amerịka wee sị ka ọ nata Naijiria ka ọ marụkwanụ ife na-eme papa fa nke bụ na oge ọbụla akpọ fonu onye asị na ọkịta ka ọ na-apụ onye asị na ọkịta ka ọ na-abata na ọnya ka o si Amerịka wee nata wee nọrụ na Lagos steeti wee na-echezi ka o ya esi wee jee vileji na Anambra steeti jekwanụ fụ papịa o wee na-akọwa na sinsi ife anụnwa na-eme n'ọsọsọ ajọ nlọ ka ọ na-alụ na oge ọbụla ọ nọ na nlọ ọ na-afụ papịa ka ọ na-ebe akwa oge ụfọdụ ofu ebe papịa nwụrụ anwụ eburu ozu papịa jezuo n'ọfịa oge ụfọdụ ofu ebe papịa na-akpọ ya nwa mbịa nyere m aka nwa mbịa zọpụta m ọnya ka o ru na Jenụwarị 12, 2022 o wee weluzie flight wee si Lagos steeti wee bịa Anambra steeti ka ọ bịa fụ papa fama na ọdịndụ ka ọ nwụrụ anwụ na nya nwee ide abata ebe ahụ na-efe onu na-afụ kịta ka ọ fụrụ ka ekpoji aja wee kpochie ihu geeti fa nke bụ na ị na-abata na oyi ekwe ụbata na ya ama na-ejizi wee si nke obele geeti wee bata na ozugbo ọ na-abata antifa unu na-afụ ebe a na ụmụnne papa fa na ozugbo fa fụrụ ya ka ọ bata fabido wee babara ya mba na-asị ya ashawo na ya si ebe a pụọ na nna fa gwalụfa na ọ na-agba ashawo na papa ya achọghị ịfụ ya na ya si ebe a pụọ. Onye a bụ vidio izizi ahụ unu fụrụ pụrụelu ebe nke nwaanyị na-asị dadi na ya na ebe anụnwa na ya bịa n'ụlọ onu ya papa ya nọkwa n'elu ebe anụnwa mana nwoke ekwughị okwu nwoke ahụ ekwuzi okwu. Hei, ndị be anyị na-emezikwa na-alụ maka ego na nke ikpeazụ ahụ nwanne papịa na-asị ya na ọ bụrụ na o sighi ebe a pụ na fa ya egbu ya na ya si ebe a pụọ. Papịa sị na ọ chọghị ịfụ ya ọzọ n'ụlọ anụnwa nke nwaanyị bụ Ịfụnanya na-asịfa kedu ife o melụ na ọnya nwa bụ ada nwoke anụnwa na ya bịalube nna ya na ya chọrọ ịfụ nna ya fasịa na papịa sị na ọ chọghị ịfụ ya na ya si n'ụlọ anụnwa pụọ na ya si n'ezinụlọ anụnwa pụọ fa wee kpolo aja anụnwa fa ji wee kpochi ihu geeti fa wee na-awụ ya n'ahụ wee na-asị ya na ya si ebe a pụọ na papịa achọghị ịfụ ya na ọ bụ ajọ nwa na ọ bụ akwụna ọkwọ mkpọtụ a ka a na-enyezi ndị yutu kọmuniti ndị agbata obi onye ọbụla wee na-agbapụtanụ ka a mara ife na-eme na mkpọtụ na-eme ya bụ Ịfụnanya wee nọrọ ebe a wee na-eti mkpu na-agwa ndị ole obodo na ya chọrọ ịfụ papịa na ọnya nwaba ada na osi Amerịka wee nata na otega aka fa na-akpọ papa fa na fonu na fa na papa fa ahụ ekwuzikwa na fonu bifo mara ife na-eme ndị yutu wee tinyezi ọnụ na ya bụ ife wee chọrọ iti ọnkụrụ fa ma ntie kọịkọ ya ọnụ na-afụ ebe a ife ndị yutu wee nọrọ ebe a wee na-asị na-alụ na Anambra steeti kedu ka ada ya esi wee nata be nna ya asị anya pụọ na o nweghị onye nwere ikikele isi ada na ya si na be nna ya pụọ na ife aba alụ ọkwa ya ka a na ebe ahụ mba wee na-afịọ nke bụzi na onowu ndị kọmuniti anụnwa bụzi ife bịalụ wee fe ife na-eme ka ndị yutu na-achọzi iti antikọịkọ ya na ụmụnne ya ụmụ nwoke ndị ọzọ ife wee fụzie ka fa si wee kpolo aja wee wụkasịcha nwata nwaanyị a na-akpọ Ịfụnanya n'ahụ onowu wee kpọzie ndị polisi ka fa bịa ka a ghara ịnụba n'ọgụ ka ọ ghara igbu ọchụ. Ndị polisi abịazie
wee na-asị Ịfụnanya na ọfa kpụrụ anti ya anụnwa na ụmụnne papa ya ka ejebe na steshọn dịka fa si wee chọọ itinye ife. Ịfụnanya wee sị mba na ọ bụ ọkwa ife ọ bịalụ na ife ọ bịalụ bụ na ya chọrọ ịfụ papa ya na otego aka papa ya nọ n'ụlọ ebe a na ya fụnuhozi papa fa na ya chọrọ ịma ije papa fa na ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ. Ọkwa ebe a ka ntịkọịkọ ya na ụmụnne ya ndị nwoke nọzi wee na-acha ụtụ wee na-asị na papa Ịfụnanya anọghọ n'ụlọ ebe a nọ na Abuja na nke nwanne fa nwoke nke nọkwa na Abuja n'ebe ahụ ka ọ nọ na ọ nọghọ n'ụlọ ebe anụnwa. Ịfụnanya wee sị na 2020 ọ kpọrọ fa na fonu na fa gwara ya na papa ya adago stroku na-ebujere ya Abuja n'ebe ahụ ka ọ nọ na-anara ọgwụgwọ nsọ na-enwekwa na ezigbota dọkịta na-ene di ya anya. Ịfụnanya wee sị na ọ gwara fa na fa chọkwa paspọtụ papa fa ka ebute ya na Amerịka ka agwọkwanụ ya bụ stroku ọ na-aya. Antifa anụnwa sị mba na papa fa ekweghị na papa fa si n'ebe anụnwa ọ nọ Naijiria wee na-anara ọgwụgwọ nsọ na ọ karịa mma na ọ chọzikwa ịbịa Amerịka ọzọ na-enwere ezigbota dọkịta na Naijiria. Ka Ịfụnanya gwachara ndị polisi ife anụnwa wee na-agwa ndị polisi na ife ọ chọrọ bụ ka eje saachị ya n'ụlọ anụnwa ka a mara na papa ya na ọ nọkwa n'ebe a ka ọ nọghị ya. Ndị polisi wee sị ya na o nwere ikikere ịbakwanụ n'ụlọ nna ya ka o jee nene ma na ọ ya ka ọ nọghị ya. Antifa unu na-afụ ebe anụnwa na ụmụ nwoke ndị ọzọ wee sị gịnị chaa na ọ ya abakwa n'ime na ebe anụnwa na papa ya anọghị ebe anụnwa na papa ya na Abuja na ọ ya abakwa ebe anụnwa na-enwere nwanne fa onye nke na Abuja a na-akpọ Christopher n'ebe ahụ ka papa ya nọ na nke Christopher wee na-erisivukwanụ ọgwụgwọ nsọ. A sịkwa na ịtụa iche n'ụlọ fa ndị vileji niile wee kolu n'ụlọ fa. Antịkọịkọ ife unu na-afụ ebe a wee kpọzie nke bụ Christopher na fonu wee tinye na spika out. Onye nke bụzi Christopher wee na-agwa ndị kọmuniti na fa butuo na papa Ịfụnanya nọkwanụ bie kama na nyanwa anọghọkwanụ n'ụlọ kịta anụnwa na ọ bụ na ọ nọ n'ụlọ kịta anụnwa na oke enye papa Ịfụnanya fonu ka ọ gwakwanụ fa okwu gwakwanụ fa na ọ nọkwanụ na be ya. Ya bụ Christopher nke na Abuja wee na-agwazi ndị yut na fa nawa n'ụlọ befa na chi ejibegokwanụ echi niile ka onye ọbụla pụta na fa ya anụzikwa n'onu ya na oyi enye papa Ịfụnanya fonu ka fa na fa kwuo na nyanwa anọghọ n'ụlọ kịta anụnwa na chi ejigo. Ọkwa ife a ka a sị na ebe ahụ nke bụzi na ndị kọmuniti na-anụ ka anya bụ nkụrụfa bụ Christopher na-ekwukwanụ na fonu na ka Christopher gwachara ndị yut ife anụnwa na ụfọdụ ndị vileji akụchalụgori aka n'ike ka fa nasaa n'ọkwa ya ka otu agadi nwaanyị nwa nere Ịfụnanya anya wee na-emere ya saịnụ na papa fa nọkwa Abuja na ekwekwana na ya gwa ndị polisi na ya gbago n'elu ebe ahụ jee chọọ papa ya na papa ya nọ n'ụlọ ebe anụnwa. N'ọkwa ya ka Ịfụnanya gwazi ndị kọmuniti na ndị polisi na fa chelu na ebe ọ bụ na fa nọrugokwa n'ebe anụnwa na si keduzi ife bata na fa ya agbago n'ụlọ a niile ka ejekwanụ mee nyocha na nzacha mara na papa ya nọ n'ebe a ka ọ nọghị ya na si kedu ife a na-eche ka chifo na ka onye ọbụla ka eje nene. Ndị polisi wee sị ya na nsogbu adịghị n'obefa na ya jee nene. Anti ya anụ wee kwekwa ya na nkụrụfa fa ekwe ka ọ gbago. Onye polisi wee so ya maka Ịfụnanya sị na ọ ya je nkwọsi ya na egwu na-atụ ya na yut lida fa wee so ya wee gbagobezie n'elu na ebe ahụ ka eru njinji wee na-eji Ịfụnanya na 2-story building ka papa ya nọ. O wee bụ na papa ya dịzi ka nkịrịnka ọgọdọ nwoke wee tachaa mbọ ya wee dị ka mbọ onye ala aka ya. Nwoke ahụ ekwuzi okwu. Ịfụnanya sị n'ọnụ papa ya kpọsiziri nkụ na papa ya hazikwa aga ije na ọ ha akwụnwuzikwa ọtọ na nke na-erute ya bụ na ya bụ $5,000 na ọ na-ese ndịrị ya papa ya every month na si nezie ka papa ya si wee dị ka onye enweghị mmadụ wee dịzie ka onye ala. Ọ na-abụ na nyaba ego gịnị ka anti papa ya na ụmụnne papa ya jizi nyaba ego wee na-eme na nke bụkwa n'ọnụ ụlọ papa ya tara afụfụ wee lụta ka agbachidokwara nwoke mmadụ ụzọ ebe ahụ. Ọkwọ ntu a ka ndị yutu obodo anụnwa si wee chọọ ka fa tiwisia Antịkọịkọ ya na ụmụnne ya ndị ọzọ asịkwa na njinji jiri na befa nke bụzi na Ịfụnanya buruzi papa fa wee jebezie n'ụlọ ọgwụ wee na-akọwa na holiday ya na Naijiria na ọgwụgokwa anụ na 1 week enyere ya na ọgwụgo. N'ọkwọ ntu a ka o si wee kpọzie ndị Amerịka ebe ọ na-arụ ọrụ wee kọọlụfa ife ọ gabigara na Naijiria ọ bịara kọọlụfa kọndishọn papa ya fa wee nyezie ya extra 30 days wee si ya ka o teki care of papa ya before wee natawakwa. Ịfụnanya asịzi n'ebe a ka ọ nọzi wee dozie paspọtụ papa ya dozie akwụkwọ papa ya ọ ya abụọ na-ana ka ọ kpọrọ nna ya bifo ụmụnne nna ya apịwuo ya. Ịfụnanya wee na-akọ na mgbe papa ya chọrọ ịna Naijiria na fa agwakwa papa ya anya anakwana na Naijiria. Papa ya sị na ọ ya ana nọ na Naijiria ka o sikwanụ wee bịakwanụ ya bụ ọrụ oyibo and na papa ya bụkwanụ citizen na Amerịka
ka o jezikwanụ nọrọ na Naijiria wee rie uru olu oyibo ọ rụkwana na nka. N'ọkwa maka 2-story building na property papia ka ụmụnne papia ji wee chọọ igbu ya ka ọ nwa ka fa wee kpakọrọ ife niile. Na afa antife anụnwa bụkwanụ Josephine na ife anụnwa na-eme n'Enugwu Ukwu nke dịkwana na Anambra steeti. Ife ịfụnanya kọrọ ebe a ka nkụ maka nọọ 3 hours ka ọ kọrọ akụkọ anụnwa na TikTok and mmewetacha nwufa ncha niile. Biko nụ echi niile ka m wetakwara ụnụ ụfọdụ mma ewetenwu maka na nya bụ akụkọ etekakwa nwekwa ife mmadụ aha afụfọ. O wee bụrụ ife gbasara ụmụnna ikwu na ibe ndị nne jigo na fa n'afọ nna nke ikpeazụ a ogene na-afịọzi ekwensu ka ụfọdụ bụ ka mmadụ ka ụfọdụ bụ. Anyị ejikwa na ndị anụnwa mere ife ọjọọ aka nwekwara ezigbote ụmụnne ma ụmụnne fa mana ọ dozikwa ka ọdụ fiu maka na ife ndị a n'obodo oyibo afụfụfa na-ata n'aka ụmụnne fa ụnụ ya agba n'aka. Ụfọdụ ya agwa nwanne fa na fa na-anata nwanne fa echebiri fa gbuo fa maka ego etinyere na akaụntụ ya maka prọpati o gochagoro n'afa nwanne ya ọsị ọka onye kwazi ya nwanne ya na ọ karịa mma na ogburu nwanne ya. Ụfọdụ rị akụkọ fa aka nkụ na ọ bụghị ofu na ọ dịghị ebuo mana aka nwekwara ezigbote ụmụnne ya bụ inyefe ife ịnatakwa fa enyekwa onye ka isi wee nyefafa debere. Anyị ejikwa mgbawu wee ghara ọgụ.